si n'udo ya chie udo ya chie masịrị pakwa ezi oyibo anya mmiri juo anya unu kwete n'udo ya chie udo ya chie masịrị pakwa ezi oyibo anya mmiri juo anya ijele ha n'udo ya chie udo ya chie masịrị pakwa ezi oyibo anya mmiri juo anya ayokeke ijele dikemo onuhuve n'udo ya chie munu rapu awohe mu wawa ku nwanne m onye dozi ifo imu awa no nwere gị ya ijele dikemo obele nwanne m ọbala tule ọlụ dibịa agwa na-alụ ọgwa nọrọ atalichio ya ka ọ na-alụlọ onwe ya ọlụ na nna ya na-alụbu nwankwudo yitelụba ahụghị m wenyele lụba ọ dị n'akalakaba unu rapụ ahụghị m mmonweliko ya ezide m ịbata na mbara igwe mmadụ ejuo ndị na-alụ dibịa karịa apụtapụlụ mmadụ ịtọghị ajụjụ mụ na-ajụrụ ahụ ọ bụ mmegbu ka gịnị ijele ajụjụ mụ na-ajụ onwelu ndị na-emete mmanya nwegwu ndị na-eme njọ ya bụ ajụjụ na-ajụ ha na-ewute unu mara onye na-egwegwu ya nwa ọgwụ nwanne m onye dozi ifo imu ụba gedegede onye ka na-egwuri adịrịsị ndị ọba mmanwụ nwa ọgwụ nwanne m odegidede onye ndozi ezi oyibo adịrịsị ndị ọba nwanne m nwa ọgwụ nwanne m ahwa n'ihe anata ibe gị ibe menwe na-ahụghị m ya balili nna ya ochie m oyi m ahụghị m dị nnewute yọba gọvanọ nwanne m ọ na-erebucha asịsị oludo alịlị ka anyị na-arị ohe alịlị ka anyị na-alụ gị biko bịa n'ụlọ ọnụ ahịa ọwa gị bụ Nnamdi Anambra niile na-arịọ gị ọba yutu na-arịọrụ gị Osinachi na-arịọrụ gị mmadụ biko gbaghalụ Nnamdi Anambra ọkwa na alịlị ka anyị na-arịọ a sị na nwata ma ife dị njọ ewela aka litie anya ewela aka ekpekpụ n'ata amagwa ya ifo ya eme iyele soludo nwanne m biko rapụ na nwohi m ijele m ohere gwu m ndị na-eche ya rili nne ndị a na-enyela aka abalị ụba nwa nwoke nwanne m ndị na-eche ya rili nne mụmụ nwaanyị ajadu ma ndị na-enwelo nne ma ndị na-enwelo nna ka nkwue ihe ndị ọ na-akwụkwọ ọnwa ihe ndị ọbụnyeli moto karịla karịa ijelemo siba mechechụba akala akaba na onye gbanọ ya agbata ego ọgwanya ka ọ na-akwadoba mmerịba ndị obunyelu tiperi kene ma ndị obunyelu keke siba mechechụba akaba ahụ na-enyela aka na Anambra ahụ akwụsịla ori o tinyelu CCTV igwe mmadụ wee kwụsị ori oyi ma ahụghị m dị nnewute ya ka m ji arịọ gị onwelo ife akwa mere eme biko rapụ akwa
mo anyị jeli ime ọba n'ide mmiri bedagbu mba nwanne m lute igwe mmadụ ọdọju ọnụ ụmụ agbọghọbịa karịa ụmụ ikolobi ejue uwe wenye anya benu kedu onye m na-achọ ọsị ma gwọ ihe m dị n'ewute awa ka nne n'anya mama bụla awọ ihe m wetie mkpu n'okelu nwanne m ife emebi iwo ijele n'ife emebi iwo mmelema anya mmiri wee juo m anya chimu ọrụ chimu unu chọba na awọ ihe m o nwere ikosi ewute m nnewute awọ ihe m da abalaba anya mmiri ejuo m anya ndị ori bịala ya dị m ma bịala ezulu mfodu m ọ bụ na akwa nọ nso mgbakọ lụrụ anya akwa ya egote fonu ọzọ mgbịrịgba ije na mụ na ha ga ọlụ ijelegwu m moto m wee gbuo iji maọbụ na akwa nọ m nso ije moto bụ ka mma agba nnewute ebe ọ bụ gosi ebumegbu nnewute ahụ onye m ọ dị abalaba eyi m akwa ọkụkọ mmanwe soludo mala ife ya emelomo ka ahụ onye m mụta nnewute iyele nwa bụ nwanne mmeleba ọ bụ na gị ya akpọrọ m si gị kpọrọ m ma gị rapụ ahụ onye m iyele ha n'udo ya chi udo ya chiri iyele n'udo ya chi ọhụrụ sikwa n'udo ya chi udo ya chi masịrị agbakwa ezi oyibo anya mmiri ejuo m anya uluhuve n'udo ya chi udo ya chi masịrị agbakwa ezi oyibo anya mmiri ejuo m anya na nye wodogo n'ọhịa chi nnewute udo ya chi masịrị agbakwa ezi oyibo anya mmiri ejuo m anya anya mmiri ejuo m anya ijelegwu m mmanwụ na-eti ijele na papa ya na-echere ya nwunye ya na-echere ya ijele na nwa ya na-eche ya Osinachi na-echekwu ya agwọ ime n'oludo alịlị ọka ị na-arịọ Olise kelu ụwa chi m ọsanyịrịọ na anyị ya arịọta anyị kwa ka na anyị ya emepe ahịa ọha rọchi m ala ha ga oji egwu si gị chọvale ma gwọghị m maka na onwere ikosi ewute m nnewute arọchi m yele mmanwụ na-ete mkpu manama asị na ome n'ebe ọzọ ọ dịka ọ bụ obere ife ọ bụ na omeghị nso ị malị na ọ bụ ife riri nne ahụghị m dị abaraba ijelegwu m ka mụ bọba ndị otu m ndị mụ na-aba so wee wulue ndị anyị niile so achọ agwa anyị niile na-eche ihe eje ijelegwu ijele n'anya mmiri ka ọ na-atọ anyị ọ bụla ife na-eme n'ego na ahụghị ma pụta ajago ọ bụla ife na-eme n'ike aka ahụghị ma na-alụta ego kpọfọ ife ji nwa ya eme ijelegwu m kpọva na ijelekpe nwanne m ada na-ekele m Princess Chineke
barista nwanne m ịmalife ekpele akwa si gị kpebe ya sivarapụ akwa oyibo chedu nwa igwe kedu nekene m ihe unu ya chakwa oyibo mmadụ oyibo gị oji ekwu ozu omemma nwanne m ezigbo onye ụmụ mgboko abeleba unu ya chọlụ m agwa oyime agwa oyime dị nnewute eyi m agwa ọkụkọ mmanwe mampasị nwanne m mampas madị nwanne m o nwere onye unu ya chọlụ m ndegwe iyela nwa ọkụkọ nwanne m agwa oyime eyi m agwa oyime dị abalaba obi kuba na nwanne m nwoye ọba n'ihire mmele nke ya chọla ụmụ nwanne gị ahụ n'ihire mmele unu chọvala imezi ohimu obelida kolokolo obelida nwa isi unu chọvala ịma agwa nwanne gị ugbenugo nwanne m unu ya chọla agwa unu chọvala ụmụ agwa jelebe mmanwụ na-eti mmadụ abaghị agwa ngedegede onye ka na-ekwu nwa nwakwu nwanne m degidede onye ndozi ezi oyimo ọzọ ndị otu ha anyị agịnesi nwammaghị nwanne m agịnesi agịnesi nwammaghị onwere onye fụla nwoyibo unu gwale m osoro udo alịla ọka hiere ebe ihe n'onwere onye na-aba mba nnewuta kpọwala imezi ohimo chifu chinaza ejika maka aja alaji hero kachasị afọ ime ohimo afọ ime na anyị igbo anọghị ọbala tụle na-ekwu ọbala kwue dalụ na-ekele m ihe mmanwụ na-etele mkpu nwatakịrị ọgwụ na-ele n'aka ya ijelerike bụ ala ha ji na mmụọ na-akpọ gị ijete na anyị na-agwa bụ nwanne unu chọba na-agwa oyibo onye ọbala tụle o nwere onye mmachi ọzọ the great Bob Ugwu youngest celebrity akwụna atakwu okwu oyibo son of a praying mother ijolo n'ume ekene gị ya bụ CEO the great Bob Ugwu communication selling of all types of phone and accessories na Nsụka kava na-eme na Nsụka kava salọlọ ya bụ CEO the great Bob Ugwu supermarket dị na port ijele dike bụ mmanwụ na-eti mkpu ya bụ CEO real estate nwanne m and exchange why the world nwanne m ijele ọnụme keneke mmereba ya bụ CEO Queen Udio local government n'Imo o nwere onye mmachi ọzọ ugo chọghị m Hilary ọdịnaka ihe ọhụ Enugu ka izu ebie Enugu esike ebe abụ ka izu ebie nnewute ya bụ CEO Ugocha Global
exchange nwanne m daalụ na-ekene m ihe worldwide ka ị na-emere o nwere onye unu ya kpọrọ m ọzọ oke Emmanuel daalụ na-ekene m ya bụ CEO of Investors Senior Exchange nwanne m Nsụka ka o si bịawa ndị Nsụka na-egbe ego na-ewute Investors Senior nwa Sunday nwanne m oke n'iwele ego na-eje n'iso na mmanwụ ndị were ebe na-ere ego unu chọva na-ahụghị chọva CJ nwanne m solar energy CJ solar energy odogwu na halabaghị ofu nwanne kene ofu nwanne ma ugwu alụ na-ekene m oji solar mogo Oji sole mogo nwanne m Oji sole ijele dike m mụ na gị bụ nwanne m blema Oji sole mogo ya bụ memba na Lion Progressive Brothers Club of Nigeria odogwu nwere onye ihe kenele m ezo n'igiyo Those Max Solar nwanne m oyo odogwu na halabaghị daalụ na-ekene m iyo akpụ kingdom ka isi wee biyo ọgaranya sola nwanne m daalụ na-ekene m iyo oji sola mogo Oji sole mogo ya bụ chairman na Lion Progressive Brothers Club nwanne m ka mụ kene ndị klọb bahe ndị Lion Progressive Brothers Club of Nigeria ọgwanụ ndị ife ahụọ na-amasịrị nne m ahụghị meghe dịka ịmala onye na-egwu nnewude ụba ngedegede onye ka na-egwu adịrịsị ndị ọba mmanwụ nwanwakwu nwanne m degidede onye ndozi ezi oyimo kwuoyi nwanwakwu nwanne m ahụ na-ekene m ihe o nwelu ndị na-ewulu gị ọzọ kene nwe n'ifeme na nwanne m ifeme na chukwu dị nwanne m kekere ọkụzụ ụbọghị nwanne m daalụ na-ekene m ihe inwere ụgbọ m ejeje njem kekere nwanne m ọkwanye na-ahụ ahụ nwanne ka njụ oyi o nwere onye unu ya kenele m ezi ọhịa m dị abaraba kpọlụ m shankara n'isi agụ shakala n'iwere ego gị ife omelimerigo anụmụmgbanye ijere ego moto m mmebi na ya elule ebe anyị na-agaghị ọkwanụ shankala yi m ya nwụrụ ụgwọ niile moto m wee naluo ụlọ shakala iwere ego na-eri eri shakala ime mụ na gị ya bụ ide nwanne kekene n'ezi oyi m osisi ka ngwa oyi m daalụ na-ekene m osisi ka ngwụ n'ezi agụ yoga shifris ọkwanye na-akwa bụ nwanne mmerema ọkwanụ ndị anya mmiri tụrụ anya mọrọ ifeanya mọzọ anyị wee were alịrịọ ka anyị ji bịazie si nụrapụ agwọ oyibo nwanne m oji enye ebe oge unu chọba agwọ oyibo
anụmụgbe mụ jele efu agwa mụ na oji ebiso oche ka mmalụ ka o si wee nọlụ agwa onye m dị nnewute ife mụ fụlụ eriwo nne ojebi mụ na gị bụ nwanne ịmalife ihe mele mụ tune chozo na Osinachi mmanwụ na-eti mkpu ka mụ lote ezoghị mụ mmanwụ na-eti mkpu abalaba kedele mụ kelechi James eke mezie ichekwu ebe n'ebe ichekwu na-ekene mmiri mụ na gị bụ nwanne mmanwụ nwere obi wee bụ mmerema o nwere onye unu ya chọrọ m ji n'obi nwanne m chukwu dube m ya bụ ego bilion igbo ebe n'ebe ka isi bie ya bụ CEO Electronic Appliances ọkwa ka va na-ele nnewute ịchọwe bụ ihe nwetara na va Delta steeti maọbụ ijebe Akwa ebe ọ bụ ka ịchavụva mmanwụ na-eti mkpu madaba ịmara afa na-aza The Young Shagro Shopping Center talụ na-ekene m ihe na mụ na gị bụ nwanne nne m ụmụzọmbunu village ọwa ebe ahụ ga-esi bịa ihe kenele imezuoyi gị nwanne m icheokwu ọnụ m ekene gị ndị mụ na ba bụ nwanne mmiriba o nwere onye mmachi ọzọ ezi ohi mee odogwu nwere obi wee bụ mmiriba ịmakwa na mụ na ya bụ nwanne ijere dike m oji waya nwanne m ọkafọghari nwanne m na-emeka n'alụ na-ekele m ezigbo onye Imo steeti ịmala ebe ọ na-alụ bili Ikotunu ka ọ na-alụ bili na Lagos steeti odogwu na-ekele m ihe o ji waya echenji ọwanụ ndị anyị na-ebe bụ nwanne chimu aro chimu kenele m ndị otu m o nwere onye mmachi ọzọ Adaeze n'ike ada na-ekele m icheta na mụ na gị bụ nwanne na-egwu Adaeze n'ike eze nwanyị nwanne m Queen ibe gwalụ Queen nwanne m tinyebeghịli m ezigbo onye iwolo talụ iwolo gosiri dị na mụ na ba bụ nwanne ihela Adaeze n'ike ihe wụnyela ahụghị m dị abalaba mmanwụ na-ede ụba ngedengede onye ka na-ekwudi gwagwagwu nwanne m ude gị na-ede onye ngozi ezi oyimo ka mụ ga-ekede ndị otu m ọzọ ndị na-ajụ m ese akwaghị ịmala ajụjụ va na-ajụ ụfọdụ kpọmkpụ na fonu ị na-alụwo ndụ papa gị maka papa m ka va na-akpọ ya agwaghị ezoghị mụ na ya bụ nwanne ka njem ọkụ zuo n'onwelu ndị na-egwu okwu ya na-egwu nwanne m igwe aga na-ama oyi m igwe aga na-ama kpọkwala m igwe ji m ike nwanne m igwe aga na-ama igwe aga na-ama mmanwụ na-etiri gị mmadụ chile
nwere onye unu ya kenele m ọzọ eze odibe ebeghị ndị na-enwere ka si eme kenele m ọdụ ụzọ nwanne m ọdụ ụzọ na-ekene m ihe ọgwọ mụ na ụlọ bụ nwanne mbeleba dọlọkiri so na mgbanwe dọlọkiri nwere ego gị ihe ndị ọkụ ụzọ anyị mbeleba kenekwele m Chinedu nwanne m chedu abelie ihe ndị nwere obi ejiri ego mbeleba mmanwụ na-etiri gị kedu ichie nwanne m ichie aga na ama onowu aga na ama mbeleba mmanwụ na-etiri gị n'udo kambuli gbana m ọkaghị na nwere onye mgbajọ ọzọ eyi m ala na-azụ nwa mbeleba ibe nwelala na-azụ nwa ọgwa mụ na ya bụ nwanne ife menala na-azụ nwa maka chuwe odogwu n'onwele gị ya mbara mbara nwanne mala na-azụ nwa ọgwa mụ na gị bụ nwanne si gị chọba wọghị mụ ndewuto ka mụ jebe na nna kwụ obe n'onwere onye unu ya akpọlụ m ọzọ Igbo nụ nwanne m ọzọ Igbo odogwu nwere obi nwe ego ọgwa mụ na gị bụ nwanne ọzọ Igbo nọ n'ugbo ekene gị ka mụ jebe ịgba akwụhe ka mụ kena adịrezi nwanne m adịrezi na ịgba ahụ mere m iwu na-emetala nwanne m ite ego nwanne m ọgwụ ụgbọelu gị na lebele nnehu o nwere onye unu ya chọrọ m mmiri akụ nwanne m awele tested na alụ mmiri akụ na-ekene m ọgwa mụ na gị bụ nwanne m awele tested nwanne m o nwere onye unu ya chọrọ m ọzọ eze ọhịa m dị akparaba odogwu na-enye gị ihe mmegbu ọhụrụ sikwa n'udo ya chie udo ya chie masịrị akpakwa ezi oyibo anya mmiri ejuo m anya unu tibe n'udo ya chie udo ya chie masịrị akpakwa ezi oyibo anya mmiri ejuo m anya soludo rapụ na-agwa oyibe udo ya chie masịrị akpakwa ezi oyibo anya mmiri ejuo m anya udo ya chie masịrị akpakwa ezi oyibo anya mmiri ejuo m anya udo ya chie masịrị akpakwa ezi oyibo anya mmiri